ị na-abara Chukwu mba. Ịbasara ya mba ị ga-eti ife, ị na-abara Chukwu mba. Ọkụkọ agbaji ọgụ bụ egbe, ị na-abara Chukwu mba. Ịbasara ya mba ị ga-eti ife, ị na-abara Chukwu mba. Kọmpini na-eme egwu na-emere ndị egwu na-aghọrịfa na-aghọrị ndị egwu. Ọ ga-eme egwu gị 10 ọ sịghị na ọ bụ 2 ka ya mere. Isi ka ije nyochasị ya ma ịchọpụta ma na-eti onwe gị na nsogbu. Kọmpini na-eme egwu fada emere ndị na-eti egwu ebele nke ọ nwere onye egwu mfụrụ ji ụkwụ ya na-abụkwụrụ oge afọ nwere onye mmele ofu egwu 1 album o dere na arụ album ahụ ya na-ekele Chineke bụ onye kpọtalụ m na kọmpini a mgbe egbe rekọdụ ọrụ egwu na ya ji egwu m rekọdụrụ ya gụọ ya na Owerri lụọ ya họteelụ rụsị ụlọ ya o dere ya ede na album afọ na nwere onye mmadụ ka na-anọ n'Ọsụmogu kịta onye ọbụla gbafutiri maka na ebe a bụzi ebe a na-agwụsị ọbara o nwere ụbọchị chifere n'eluigwe a na-adụrụ egbu mmadụ n'Ọsụmogu na vileji nke m ewepụgo ọtụtụ ụmụnne m egburu egbu so onye gbatazi ọsọ gbagha ibie o nwere ụdị onye na-eje adị m akwadobe iji echi maka ndị jere eje anatabere eluigwe ka mma ebe a onye bie nwantịntị oge na-agbanyeghị ma o nwere ego ma o nwere ego ọ gafere egbodo ya aja mana ebe ahụ mkpụrụ obi na-eje bụ ebighị ebi ọnwụ na-atụ gị egwu mezie ndụ gị onye ọbụla nke na-anara gị Jizọs n'ụwa ọ bịalụ gọrọ ya afịa ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe nyekwa ụmụ ogbenye na-enweghị nne ọgaranya n'eluigwe nyekwa ndị nwanyị bi na-atụ n'ọnụ ọgaranya n'eluigwe ka mma abụ m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma. Ụfọdụ na-eje were ikike nke ọchịchịrị ya dịka ijebe dibịa ka e wee saa ya onu ka ọ wee bịa gụọ egwu nke a bụ nnukwu ọdịda ka ọ bụrụ na e nyere gị onyinye egwu chọọ nke bụ akara aka gị Chineke nyere gị karịa ma ije na-ezuru egwu mmadụ ndị ọzọ tiri na-eti ọ dịrọ mma. Gbam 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 gbam. Ndị be anyị maka isi eme ya n'oge gbam ụmụ ebe anyị nọ anyị nidozi ịkọrọ unu ndị anyị bụ anyị bụ ndị gbam ndị Young Content Factory ebe anyị na-ekwu ya ọda gbam ọ bụ na ọdara gbam ịma na ọbụrụ gbam ebe a ka na-akpọta ndị ọdịka ọ dị anyị the big talkers ndị nwere ike ije naanị ndị nwere ọnụ eji ekwu okwu ndị bụ na ọvakwu onye ọda gbam maka na ọ bụ na nwere obi etekwa n'arụ even n'oge mine kọmọbọde anyị na-ewetara unu ife nkọwa ife dị omimi ife dị anya ife dị inyom ife bụ na efe isi otu a ka ife dị ele ka o si wee dị ava m ka bụ Chijioke Igwendụ odogwu bụ ya mbaba ezigbote onye Aba tata anyị nwere ọ bụrụ ndị ọkụ zube nne masị nọ enna anyị nwere ọ bụrụ ndị Imo ka ndị Imo ka abịa sị na ode anyị nwere okenye papa a legend in the musical game onye bụ na inu egwu ya ị na-asị ndị a bụ ife tile egwu a wụcha mgba ndị ji ezigbo egwu Igbo gospel music in Igbo wee serenade anyị mgbe pempe ndị bụ na anyị na-anụ egwu fa mgba anyị na-agba ndị bụ na ọ bụ na agụrụ egwu fa na praise and worship n'ụka ịma na-ebidobe ụka ka nabata nụ mmadụ dịka Papa Echendu Edmond Nweze Papa nọ na Gbam Thank you very much. Nọ na Gbam Hello. Yes ama m na your journey dị smooth Ọfụma. No kọwala kedu onye bụ Echendu Edmond Nweze ganiru mụnwa bụ Echendu Nweze Edmond and Echendu Records so ana m akụ egwu ụka kedu onye ebe Edmond bụ kedu obodo amụrụ Edmond kedu ebe Edmond tolu ọ bụ na ọ ga primary school ọgwa anyị secondary school ọgwa anyị ebe ọ je university ọgwakwana anyị gwa anyị maka Echendu Edmond abụ m onye ụbahụ Ọsụmogu n'ihe ara local government Anambra State ezinụlọ be Echendu ka amụrụ m abụ nwa Echendu so agụrụ m akwụkwọ na Ọsụmogu
ebe m gụdebere. So tupu mbanye ihe banyere egwu maka ihe banyere okwu Chineke na-atọ m ụtọ na-agụ m agụụ rinne. Banyezie na egwu maka na egwu malụ ezinụlọ anyị. Nne mụrụ m ebe esi nụta ya n'Imo steeti, fa bụ ndị egwu, nna ya bụ ndị egwu, ezigbote onye egwu ama ama. Abịakwa na be nna m lụtalụ nne m, Echendu bụ onye egwu ama ama, na nwa ya nwoke bụ nke mụzi m n'afọ bụ Chukwuma Echendu. Ọ bụ onye egwu ịkpọrọ n'afịa ama ya na Ọsụmogo, na ọ bụ ezigbote onye egwu ka ọ bụ. Ife niile wee bịazie mazie m n'aka, ma n'aka nri ma n'aka ekpe. Chineke mezie ya ọ banyere m na ịdị na-egosi m egwu abụ na nrọ abalị. Onweghị onye kụziri m egwu, na nrọ ka m na-afụ egwu niile ngụgasịrị. Ya kpatara na etigo m egwu karịrị 100, mana o nwere nke bụ egwu nṅomitara ma ọ bụ nkọpịraịtị n'aka onye ọzọ. Kama na ndị a etiziri ka ụfọdụ na-apụtazi n'ikpeazụ na-akọpizie. So enwere m ọtụtụ egwu ntigasịrị nke ama ama. Tupu anyị eluo n'egwu tigasị, kedu ife imelụ mgbe ị gụsịlụ akwụkwọ ịgụdebe ịbanyere n'egwu ozugbo? Kedu ife ime wee kpataba ego azị nwa ikolobịa? Kedu ka ndụ gị si wee gaa? Kedu ife imegasị? Agbalụ m ndị mmadụ bọyị n'ịzụ afịa maọbụ ọlụ ndị ọzọ dị iche iche, sokwa nne m na nna m lụọ ọlụ ugbo. So tupu mbanyezie azụkwara m afịa na onwe mgbe m mesịrị mekwa ife banyere moto. Egogasịrị moto na-agba n'ụzọ, nwesịa draiva na-anyagasịrị moto oge ahụ. So tupu ọ karịzie oku a na-akpọ m n'ihe banyere egwu akarịzie, nchezie iru ebe ahụ. So na-etinyekwa na ọ na-abanye ụwa mara na ọ bụrụ ihe eṅomita ka ọ bụ, maka na ọ na-echu m ụla. Ị bụ onye Osumogu dị n'ihe ala? Onye Ụbahi Osumogu dị n'ihe ala local gọọmenti. Kedu maka ndị na-amarụ Osumogu, kedu ihe eji marụ Osumogu? Kedu ihe merụ Osumogu ji wee bụrụ obodo ama ama? Gaa n'ihu. Osumogu bụ obodo ama ama maka na fa nwere ọtụtụ ihe dị iche iche esi na befe ewepụta. A na-akọta ife oriri, ana befe na-eme ife oriri ofuma. And ọzọ na-ewepụtakwa ife dịka okwute, nzu dịcha na be anyị. Ife dị iche iche, mba dị iche iche na-abịa na be anyị ewelụsị ife ndị a dịsa n'ala, okwute na nzu, ma osisi. Ji na-eru na Osumogu, ede na-eru ya, akpụ na-eru ya ofuma. As okenye Igbo, because anyị ma na mmadụ bụ na ara okenye na ọ na-ekwu okwu ka okwu si wee dị. Na nke ikpeazụ a, abịanụ maka Osumogu, enwe ihe na-emegasị na akụkụ ihe ala ha. Asị na a na-agba ọsọ mana Lilu mana Osumogu, mana kịta asịkwa na people are now coming back to Osumogu. Kedu ka ihe na-eme na Osumogu si wee affect ndị Osumogu? Ọsọ agba mgbe nwa, the whole insecurity, kedu ka o si wee affect obodo unu as onye Osumogu Igbo? Nke ahụ ọ bụrụ ma masị nsị akpado n'aka ebe ahụ, maka na kemgbe arọ na ụma na bebere m be m, anarụrụ m Osumogu. Na nwere onye mma ka na-anọ n'Osumogu kịta arụforo, onye ọbụla gbafutiri, maka na ebe a bụzi ebe a na-agwụsị ọbara. O nwere ụbọchị chifere n'eluigwe a na-adụrụ egbu mmadụ n'Osumogu. Ka emekwuru na vileji nke m ewepụgo ọtụtụ ụmụnne m egburu egbu.
so onye gbatazi ọsọ gbagha ibie o nwere onye na-eje mụ adịrọkwanụ adị m akwadobe iji echi maka ndị jere eje anatabere so ọ bụla nke a bụ nnukwu ife ọdachi pekwasịrị ọsọ m ohu so onye nwa bụ ife arịrị onye ọbụla gbafusiri n'ọsị ebe dị iche iche mụnwa na-ayọkwa Chineke na ife ọbụla nwere mbido ga-enwe njedebe ka Chineke mee ka anyị nwekwa ike ịlaghachikwa be anyị ọzọ birikwa ka be anyị bụ obodo ihe ezuru anyị obodo magburu onwe ya sọgburu onwe ya anyị nwere mmiri anyị nwere ana na-eru ife anyị bi n'udo wee ruo mgbe ife a ji pụta gọọmenti kịta dịka ọ na-eti ezikwu anya ebe a ndị ịma na abịa ọ dịka na agbaala okwu ọsọ mana ụdị program a bụ program bụ nọ enwe etiegasị ọnụ n'ụmụ ihe a gọọmenti dịka enwe ihe a na-eme ka ha nyere aka enwe ihe inwe ịgwa gọọmenti maka osumohu ife nwere ịgwa ha bụ dịka ndị nọ n'isi ama nọ ebumnuche ha bụ ka ihe dị mma ka ha jisi ike ghara ịda mba ka afọ na udo chịrị ebe niile maka ọ na-ewute m na ụmụ okorobịa anyị ka a na-egbusi ka ha gbawanye mbọ n'ilu nke ha na-agba agba ka afọ na udo dị so na ọ nwere onye ife ọma na-adụrụ adị mma so ọ bụla ya ka bụ ife mụnwa na daalụ hopefully anyị ma na gọvanọ because obodo ọbụla a na-agba ọsọ ife ọma adabata n'obodo a ọ abatasị anụ wee nyela aka wee bịa dozie obodo na-ayọkwu ndị osumowu ka ha enwekwa ka esi wee nyelụ gọọmenti aka maka na ihe na-ata azụ bụ n'ime azụ ka ọ dị ka fanyelukwu aka dozie ya bụ obodo nọrị nne isi na ijelu ọrụ moto zụọ ahịa bifo egwu wee maa gị kedu ihe bụ na egwu malụ mmadụ kọwalụ ndị Igbo egwu ịma mmadụ o nwere ife ụzọ ọzọ ma kpọkwa ya ife yiwekwara nke egwu a o nwere ife a na-asị na agwụ dalụ mmadụ onye ọbụla agwụ dị na agbụrụ fa ọ bụrụ onye onye nwa ka agwụ afọ malụ dịka omenala Igbo siri dị onye ahụ ịkpọrọgodi ekpoji ya na World Bank o nwere ife ọ na-eme ebe a nwere isi na-abụghị na o chikọtara atụjazi okwu afọ akpọrọ ya tụọ ya ka ọ dị onye akpọrọ okwu izi ozi ọma ọ bụ na ọ rapụ ya je na-eme biznes ndị ọzọ ọ na-agbaghachiri onwe ya aka klọg azụ so maka na okwu Chineke kpọrọ mmadụ ada jụ ya ajụ onye jụ ya ajụ ọfụ ife Jona fụrụ so tupu o wee kwelu ya maka iwu megide na ọ ya ga-ekwerịrị ya kama na ụfọdụ ga-ekwelu mgbe afụfụ ghọrụfa anya so ọmụnwa emere moto biznes na-egopụta moto ndị drivers abịrụ n'anya mana eji m anya m fụ ntị m maka na moto m tiriri ugboro one mana o nwero nke gburu mmadụ mana moto enwerezi ife a ga-eji eme nnọrọkwa na nlọ a na-agwa m akpọ m oku nnọrọ nnọ na-abịa belu n'osisi na-abụrụ m abụ n'ime nlọ mana n'ihi aghọtaghị nke mmadụ ana m achụso akụkụ nke ọzọ na-amụrụ na ọ bụrụ ebe ahụ ka m dị so wee ruo mgbe nzara okwu ahụ kpọrọ m iwe nwee udo obi m udo n'ime obi m kedu ka ụwa dị mgbe unu nwa na-agba mbọ ka ikolobịa anyị nwa kịta ụwa anyị nkịta ifugonu ka ụwa anyị dị kedu ka ụwa dị mgbe nke unu maka ndị ikolobịa mgbe ahụ nke bụ eziokwu ọ bụrụ na ndị biri n'ụwa oge afọ mesịa ha nwa agbachite ha azụ sị ha bịakwa biri ebe a fabịa fakasị na ha ma binwe ebe na ọ bụrụ otu a ka ọ dị mgbe fa biburu maka na ife niile lọrọ mmadụ arụ mana kịta ụwa nweziri etu ọ dị ụwa nwere etu ọ dị ụmụaka amụrụ kịta amụrụ fafa bịara ụwa
mgbe ụwa tọrọ ụtọ nwanne maara nwanne enyi ya mara enyi ya so ndị okenye okwu ọbụla ị nụrụ n'ọnụ ya ọ bụla eziokwu mana kịta ife niile mgbe ahụ ndị mmadụ fụrụ eziokwu n'anya karịa ego mana kịta ndị mmadụ fụziri ego n'anya karịa eziokwu so na amajide kịta atụnyere o nwere onye tiri egwu sị na ụwa ya gara yaga ụwa ya gara yaga kịta bụzi a na-apachi ya pachi were na-ebi onwere onye arụfuru ife ọbụla onye ọbụla nwere n'oge ahụ zurie onye nwere furu ya obi mana kịta ahụrụzi anya afọ juru itigasịla egwu ka anyị gbagodi tọọchị na ụmụ egwu itigasị because achọrọ m ka interview a ọ bụkwala egwu ọ bụkwala ihe mmụta ihe etago ife nji ajụgasị gị ajụjụ a bụ ka anyị gbatị ọkpa n'ebe bụ na anyị gbasị ọkpa people amakwara na okenye bịara gbam interview tata itile egwu wuchala ewu itile egwu inwe ike ịgwa anyị egwu gị kasị wee wu ewu mgbe itile egwu ma ekwu ịma na egwu bụ nke a nwere ike ịmasị onye a ọ bụrụ ya bụ nke kacha ya mma jekwa n'akụkụ ọzọ onye nke a bụrụkwa nke ọzọ kasị ya mma kama na ife mmalụ bụ na egwu ntiri ndị mmadụ nwere mmasị na ya riri nne agụghị o ruru 50 n'ime egwu niile ntiri ndị kacha mma n'ime ya ruru 50. Elotere m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe nwere ike inye anyị ka anyị makwalụ ma papa Echendu weda ma ọkadịzikwa ọka nọzikwa anọ m ya aka agbapọrọ dọrọ mmanụ izizi akwa ya aka agbapọrọ mmanụ izizi ọ da-adọ anọ m ya ịma na ndị Igbo si na agadi nwaanyị adị aka nka na-egwu ọnwa agba ụfọdụ nwere ike unu ama iru mana ọgụ onye bụ egwu na ahụ ịmarụ na emu nwoke kpara ike mgbe ọ kpara ike gwa piano key ọ ga-enye gị ma ọ bụ padlock ama m nkụ na-eyuzu egwe ya key ịmanụ ka strength ya ha na-epi kama na ngwa ewerezi key sọrọ ya okay kedu track nke nye m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe nyekwa ụmụ ogbenye na-enweghị nne ọgaranya n'eluigwe nyekwa ndị nwanyị bi na-atụ n'ọnụ ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ihe Chineke ọbaghị ga-eju ọgaranya n'eluigwe Chineke anyị agaghị eji ụgwọ ọgaranya n'eluigwe limited n'eluigwe amaka ọgaranya n'eluigwe milonia n'eluigwe ka mma ọgaranya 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 n'eluigwe ọgaranya n'eluigwe amaka ọgaranya n'eluigwe ka mma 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 abụ m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma limited n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma were akụ gị jeta ụmụ ogbenye ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe ka nye ndị na-ejere Chineke anyị ozi ọgaranya n'eluigwe ka mma limited n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma that egwu ọmagasị ndị sie na that track otu akwa ọgaranya n'eluigwe ka mma kedu ihe mere iji wee gụọ nya bụ egwu mgbe egwuli ya kedu ihe nye gị inspiration ihe nji gụọ ya mgbe egosisiri m egwu a na nlọ
mezi na-eche si na ife a eziokwu dị na abụ a na-agụrụ m na nrọ, maka na ndị kpasiri ego ama m ndị na-anyasị moto a na-akpọ Chevrolet mgbe ahụ na Mercedes moto ọdụ ogologo ka anyị na-akpọ ya mgbe anyị dị na nwata, so kpụrụsie okpu ọkụ chisi echichi dị iche iche. Mana emesịrị n'anya m otu ha si fụcha ndị a na ebube nke ụwa fa na-ejicha nkuku obi eji ebube ugo mee a na-asọpụrụ fa. Ma emesịa danya ma ejikwa m anya mfụ na ụfọdụ anọrọzi ife niile ha jiri bụrụ dị ebube enwezi nke afọrọ ụfọdụ moto a na-asọpụrụ, ụfọdụ ka afịfịa rubidoro n'ọfịa ebe o lekasịrị, ụfọdụ ezinụlọ fa n'ihi ife ha megasịrị imegbu ụmụ ogbe ma imesi ịgbakọta Chineke azụ, o mekwuo na ezinụlọ fa na mmadụ anọzikwu ya, ụfọdụ bụzi ọfịa a na-atụ aka na ebe dị otu a bụ n'ọfịa na bụ onye dị otu ewuri ewu oge afọ wee lewe ife niile ndị elesịa nsị ya na mmadụ ịbụ ọgaranya n'eluigwe ka mma karịa ịbụ ya n'ụwa, maka na nke ụwa ofu ntabi anya ọ gafelu, mana onye nwere akụ ya n'eluigwe, onye kpadoro akụ ya n'eluigwe ebighị ebi ka ọ ga-enwe aṅụrị na ya. Achọrọ m ka enye anyị ego gị from ọ bụ na the same beat kwa ego track 1 ego track 2 at least ka m ọ tetu aka. Tell me, why is it not loud like from us? Daddy nye key go so that you will tune it so that already can a key for a very long time. Okay. But you are supposed to do it since now. So akwemo what ihe nkwu. Yes. Gola anya track by track the same maybe obono album ge wule igwa so that people can still remember. Inwe ike obro must na ga agụcha one track before ebe ana ọzọ. So egụchalụ nke a ịba Okay. Ebube juru n'ime n'igwe, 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 ebube. Ebube juru n'ime alaeze nna m, ebube juru n'ime n'igwe, ebube juru n'ime n'igwe, ebube. Ebube juru n'ime n'igwe, ebube juru n'ime amaoledo, ebube juru n'ime n'igwe, ebube. Ebube juru n'ime n'igwe, ebube juru n'ime n'igwe, ebube juru n'ime n'igwe, ebube. Ụbọchị ịba niile na-abịaghị nso, ọnwụ na-atụghị egwu mezie ndụ gị, ebube juru n'ime n'igwe, ebube. Ebube juru n'ime amaoledo, ebube juru n'ime eluigwe, ebube juru n'ime eluigwe, ebube. Ebube juru n'ime eluigwe, ebube juru n'ime eluigwe, ebube juru n'ime eluigwe, ebube. Unu esokwala ihe unu na-ahụ anya, were n'ụdaghachi azụ, ebube juru n'ime eluigwe, ebube. Ebube juru n'ime amaoledo, ebube juru n'ime eluigwe, ebube juru n'ime eluigwe, ebube. Another one. Yes, go ahead. Elere m anya n'eluigwe, lee anya n'elu ụwa, wee na-ekiri ụmụ mmadụ ụdị dị iche iche. Ụfọdụ na-eji nji, ebe ụfọdụ na-acha ọcha, ụfọdụ nwere ndụ na Jizọs Kraịst, ebe ụfọdụ enweghị ndụ.
akwụkwọ nsọ wee kpọọ ha ndị nwụrụ anwụ na-aga ije, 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 nwụrụ anwụ na-aga ije, okwu ọnụ ha na-atọ ụtọ nnukwu, ndị nwụrụ anwụ na-aga ije, ma eziokwu ha bụ okwu ụgha, ndị nwụrụ anwụ na-aga ije, ha juru eju na chọọchị, ndị nwụrụ anwụ na-aga ije, ha juru eju n'ime ahịa, ndị nwụrụ anwụ na-aga ije, anọzụ ebe niile, ndị nwụrụ anwụ na-aga ije, ewo ndị nwụrụ anwụ na-aga ije rika, ndị nwụrụ anwụ na-aga ije, ha mara mma niile anya, ndị nwụrụ anwụ na-aga ije, ma n'obi ha jọrọ njọ, ndị nwụrụ anwụ na-aga ije, ndị nwụrụ anwụ na-aga ije, ndị nwụrụ anwụ na-aga ije. Daalụ daalụ ebife anyị wee baa na anọda nwa maka na egwu ka nkụ a ga-eji nwaanyị wee na-alịpụta gospel music mgbe a kedu ka ọ dị mgbe a gospel music ka esi afụ ndị na-eti gospel music gaa n'iru. Otu esi afụ ha, a na-afụ ha ndị na-ezi ozi ọma, atakpọkebe ha na ha bụ ndị egwu. O nwere otu esi afụ ndị egwu oge a, maka ihe eji mara ndị egwu bụ oriri na ọṅụṅụ and ọzọ onye ọbụla bụ onye egwu, ife ejiri mara ya bụ oriri na ọṅụṅụ, ya inwere ịdị na-enwere aṅụrị. Mana oge nke anyị were egwu anyị na-agụ, abụ anyị na-abụ na ọ bụ izi ozi ọma iji dọtara Chineke mkpụrụ obi, ka ndị mmadụ wee chegharịa, nga Chineke ntị, bịakwute Chineke. Otu ka anyị si were oge a, anya anyị adịkebe ha n'ọga abụ sọsọ naanị ibute ego, nọ ka ezie ndị mmadụ ozi ọma ka ha wee chegharịkwute Chineke. Otu ka anyị si fụọ egwu oge ahụ, ihe banyere egwu ụka, abụ anyị na-abụgasị. Maka na mụnwagodu, ọ bụrụ na m nọrọ n'ime studio na-erekọdụ egwu, ife ahụ m na-ekwu ka na-awụsa m akpata oyi na-arụ, ana m ebe akwa. Ndị nọkwu n'ofesi na-ekiri m ekiri, o nwere onye ga-enwe ohere ije na-agba ya agba, onye ọbụla ga-akụba aka. Ụfọdụ ga na-eji ha nke na-echicha anya mmiri na studio, ndị bịara ikiri m ebe m na-erekọdụ egwu. Ọzọ n'ikpeazụ ka a na-anụzi egwu ka a na-asị ukwuru oge a na mba. And ọzọ nke ejebe irekọdụ egwu akpọrọ dibia mee nke anyị amarụ ya, kama na tupu ị na-aba na studio iji rekọdụ egwu, ị ga-emegide fasting mgbe ụfọdụ 4 days, mgbe ụfọdụ 1 week. Afụ gị ọ dịka onye yara ọya, mana ọsọ fasting mere eme ka ị wee fụ na otite mmanụ nke Chineke na Chineke sitere n'ọnụ gị kwuo onye bụ okwu na ọma bụ okwu ekwuru na anụ arụ. Maka na okwu ọbụla, abụ ọbụla abụrụ otite mmanụ dị, onye ọbụla na-anụ ya ohere ama adịrị ịgba egwu, kama ọ ga na-eche echiche banyere ndụ ya. So tụọ ya ka egwu dị n'oge nke anyị. ya na ị na-akọwa na egwu ka mgba bụ ihe bụ na a na-agụ mmadụ a na-atụgharị uche, ọ bụrụ nke do something crazy for Jesus, you know, radical for Jesus, radical. O kwuru oge a na gị nwa bịara ikiri m ebe na-erekọdụ egwu, ma ọ bụ igoro egwu m mgbe ahụ na-adị na plate mgbe a na-akpọ na stereo, ịkpọnye ya, ịma nwe ohere iji igba egwu isi otu akụwa aka na-ege, kpatara na ụfọdụ na-egesia ya bụ egwu mkpụrụ ubi ya tụgharịa, osikpụrụ a na-ekpe ekpere, ife ahụ okpere na ekpere Chineke emeri ya. Asịzie na o nwere oge o wuli na mụnwa na nji ọgwụ Amerịka wee tie egwu, na onye goro rekọdụ m na-afịa kpọọ ife ọ na-ayọ Chineke emerie ya. So ọ bụ anointing, otite mmanụ dị n'abụ ahụ na-alụ ya bụ ọrụ, na ọ bụrụ na onye nwa jere ogwu Amerịka karịrị otite mmanụ nke Chineke. Enwe ndị na-asị na ndị na-eti egwu ụka bụ oziọma ka
ka a na-ezi ndị na-asịkịta na ị ga-akwụ ụgwọ bifo e wee bịa gụọ onye bụ ego ụka enwe mgbe owu asị na mmadụ kpọrọ onye gospel musician ọgwụ ego one ọ ga-akwụ pastor wee na-asị na are you coming to perform? Performance bụ no entertainment ka ị na-abịa iminista the gospel kedu nke ka mma fasị na Bible sị na the gift of a man maketh a way for him na after all ego ka o ji wee ba studio go ego ka o ji wee mee nke nwa and all give to Chukwu na ya to use and lacha ọnụ wee make money. Why won't you pay him to come and perform? Kedu nke ka mma ekwesịghị na-akwụ onye na-abịa igwu egwu ụgwọ ka ọ bụ enwe otu ọzọ ekwesị isi wee na-ekene onye egwu ụka ka ọjọọ so ọ bịa zisi nya bụ oziọma through music ọnaba gaa n'iru? O kwesịrọ ma egwu ma ekpele ọnya bụ ife a na-ekwu na ụwa yaga oge mbụ mmadụ adasị mmadụ kwụ ụgwọ ka wee kperie ekpere mana afụziri kịta na-ejizi ego eje egota wee kpere mmadụ ekpere ọlụ ezinụlọ ma ọlụ ezinụlọ si ya ọ dịrị otu ahụ na mbụ otu ahụ ka ọ dịkwuru n'egwu na na-eme crusade n'oge nke anyị ka n'oge nke m oge afọ ka nna ya ekwufu so onwe ndị Assemblies of God na-eme crusade a na-abịa kpọọ m mụ bịa bụọ abụ na crusade afọ ndị end-time CPM ndị na-eme na-abụrụkwa nọ nke abụọ ka m na-eje a na-abịa kpọọ m je bụọ abụ o nwere onye mụ na ya na-arụ ọnụ ife ọbụla mana Chineke. Own a land, secure your future. Invest with Pine Leaf Estate and Properties Limited for your peace of mind. Anaghị eji onye meri efe ụgwọ. Ndị goro na steji tupu njebe ma agwọrọ pastọ bịara kpọm ma ọ bụ chọọchị bịara kpọm bịa bụọ abụ ma sarafa nye m kọpa ọbụla maka na otu ha na-ezi ozi ọma ofu ife a ka mụ nwa na-emekwa ozi ọma ka anyị nche jere mana ndị goro na steji tupu a kwụrụ m na steji 30 minutes ma ọ bụ otu awa ego ndị mmadụ ga-abọ m ga-agba ndị mmadụ garị n'ihi mmụọ Chineke na-eji aka ahazi ife nke a ga-abụ ụgwọ ọrụ dịrị onye afọ na-alụ ya bụ ọrụ nke ị na-alụ n'ubi Chineke a na-alụ n'ubi gị nke bụ na oge ụfọdụ emesịa ego niile atụtụsịa ya ana m amanya aka n'ime welu ọ bụrụ na ibubu moto jee wee gbara fuel bụ ihe ndị pastọ ha were ndị ọzọ ọ dụrụ otu afọ ọ dị n'oge ahụ kịta tupu onye afọ eje aha ya kwụọ ego na ọ gwara gị mana ife mekwa na bụ na a sị na egwu na-adagharị a na-atụgharịkwa ụkwụ egwu maka na oge afọ o nwere otu ife dị ndị na-ejekwa na-agakwụfụ ụgwọ tụfụfụ ejebe ikpe amachọrọkwafa kịta maka o nwere ndị nwere aka ntagide na onye a ga-eji ego akpa ya wee gbaa moto jesi ife afọ ezisi ozi ọma ahụ ịgbaba ya aka anawa ụfọdụ na-eme ya ọ dịrọ mma n'ihi onye azịzi esi kwụọ ya ụgwọ tupu ya abịa ka o wee nwee ego ọ ga-eji gbara fuel. And the Bible say that a laborer deserve his wages. Yes, onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Yes, onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Mana ọ ma abụzikwa nke iwefe aka tizie n'ụdị oke ọchịchọ dịrọ mma. Kedu ihe itichalụ egwu gị? Kedu ihe egwu gị iticha egwu gị? Etiri m egwu arọ ịnọ gara aga. Olileanya m dị n'igwe na arọ ịnọ gara aga ka m tirie. Mana mgbe m jiri bido egwu o ruo na ọ na-eje ọgụ arọ na abụ 40 years. Kedu ihe ebe ya or 98 something or 70 or okay 1980 in the 80s kiti recording na mgbe m bidoro tibe egwu boy after the war m bidoro tibe egwu mana mgbe ejiri bido record ya from 80s imiti agha adụ m obere oge a nụrụ agha. Okay enwe kedu ndị na-ewucha ewu mgbe a unu na-etinye bụ ego gị? Kedu ndị otu gị na-ewuchakwa ewu mgbe a? Ndị na-ewu ewu oge ahụ bụ Emmanuel Lazarus, Voice of the Cross, GT Onwuka, Ket and Get,
esi na mmiri Jordan esi na so ha nwakọrọ nke afọ bịazie abanyezie na set nke anyị nwa Chika Ọkpala Obi Igwe late ọnwụgo Pati Obasi late and Okwesko na Israel anya na-ele agapela band Israel nọ mgbe a Israel ọrụ ka na-agụkwa egwu kịta ama m na ọ ka na ya kịta so Israel sun wee tie egwu o sọrọ dị egwu ga ọ na-eti izi ọ nwebere onye nke ya na-eti ka ọ bụ mesisi ya onye nke ahụ nwa ya nwa tibezie nke ya Felix Ndukwe ha ozi ndị ọfụ na Luke Ezechi oke Luke bụcha ndị ọfụ ha bụ ndị na-esote anyị nwa ke ndị ngwa na-enegala anya mgbe a ndị na-elegara anyị oge a bụ Voice of the Cross na High Court White Chiti Onwuka na Ndubuisi Kalu onye zụrụ Israel kedu egwu High Court White City mgbe a egwu tiri denya tiri teta n'ụla Jesus na-akpọ gị teta n'ụla so many ma ihe ndị a dị njọ ihe ndị a dị njọ ma ekwesị na-asị na ife ndị a dị mma egwu eriri ndị ụmụ egwu na mgba Israel anya na-ele Luke Ezeji Edmond Nweze Voice of the Elotem Voice of the Cross Man the Last yes mmadụ na-agbakwa ya mmadụ na-agba egwu unu mgba a na-eti a na-agụ ya enwekwa one lady Helen Nkume si ya mgbe nchetasịkwara ndị ọzọ egwu unu mgba bụ egwu bụ na na-eti mgba onye ọbụla a na-atụ ụjọ ọkụ mmụọ maka na ọ na-erutere anyị maka eluigwe na ọkụ mmụọ eluigwe ga-adị anya ụmụ egwu acha kedu osisi ahụ na-amị mkpụrụ ọma o nwere ihe na-enye ya mmeri onye na-ekweghị na Jizọs ọ tagbuola onwe ya n'ahụ mgbe m chetara afọ one sister ma Tony nke Delta ndị egwu ezikwara Israel anya na-ele bụ somebody ka nọkwa ọ dị ka ome 65 years ụbọchị a still looking very young ndị take over from Israel after Israel at least ndị mitichara anyị bụ ụmụ ihe Cornelius Benjamin Felix Ndukwe yes ma Paul Nwokocha ha kịtazi anyị abago na era of you two they bless me daddy wey dey pamper kịta a na-agbasi ya agba people the era kịta nọ kịta bụ era kedu ihe ifili ebe ekwesịghị ịnọ maka na ụwa na-eje ụwa na-eto eto ka ifili na ya da emetesi ya otu esi eme ya na enwe ebe gospel musicians na da emetechi ya onwelo gaa n'iru ebe ndị na-akụ egwu ụka ụfọdụ na-adịrị emetesi ya bụ itinyezi anya na ọ bụrụ na achụtaghị ego na ya kama mmadụ kwụchigodo ụzọ azụgbuo ya kama onye ahụ etinye aka n'ife ọjọọ ụfọdụ na-eje were ikike nke ọchịchịrị ya dịka ijebe dibịa ka e wee saa ya onu ka ọ wee bịa gụọ egwu ụka nke a bụ nnukwu ọdịda ka ọ bụ maka na mmụọ nsọ zuru ịsa mmadụ onu kama ijebe be dibịa so nke ahụ ekwesịrọzi chaa o kwesịkwa ka anyị chighekwa azụ ọ bụrụ na e nyere gị onyinye egwu chọọ nke bụ akara aka gị Chineke nyere gị karịa ma ije na-ezuru egwu mmadụ ndị ọzọ tiri na-eti kama ọ na-agara aga afọ jee dibịa bịachaa gị onu ọ dịrọ mma o nwere ndị enyere onyinye iti egwu nwere ndị nwere mmasị ihe banyere egwu na-akwanye onwe ha n'ike ka ha fụ na ha bụ ndị egwu ụfọdụ ile anya fụ na ha bụrụ ndị egwu na o nwere ike iti ụzọ egwu ise ma ọ nwụrụ nke bụ igwe kama na egwu ndị mmadụ ka ọ na-eje were na-agụgharịsị
kedu ihe mere na ọ dị ka ma ndị na-emerụ nchegharị na-agụzi ya bụ ego ụka onye na-eti ego ụka ọ kwesịrị inwe chọọchị ọ na-aga inwe pastọ ọ nọ onda maka na ụfọdụ kịta ị na-anya ka ha si agba agwa ịfụ na ha anọrọ under a spiritual director kedu onye na-eti ego ụka ọ kwesịrị inwe ngalaba ebe ọ na-efe Chukwu ka ọ bụ onye si ebe o si nyatibe ego ụka gaa n'iru. Nke mbụ bụ na mmadụ adịghị enye mmadụ ife ọ na-enwerọ tupu ị na-apụta izi ozi ọma gị nwa ga-abụgodo onye chegharịrị echegharị nara anya bụ Jizọs Kraịst n'ime ndụ nke ọma. Ọ bụ Jizọs ahụ ga-akpali mmụọ gị kwee ife ọ ga-eme ka ị wee jee rie ozi maka onye ọbụla na-apụta iti egwu ụka dịka m si ghọta n'oge nke m and otu a ka o kwesịrị ka o si dị ga-abụ na egwu afọ ọ na-eti bụ ka o wee dọtara Kraịst mkpụrụ obi dịka akwụkwọ nsọ kwuru na ọ bụrụ na a ga-ebuli nwa nke mmadụ elu na ọ ga-adọrọ ọtụtụ mkpụrụ obi nye onwe ya ibuli Kraịst elu ka o wee dọtara onwe ọtụtụ mkpụrụ obi ọ bụrụ ka eje kpata ego so nke mere na ụfọdụ osi m otu anyị si n'ọlụ ego niile ntiri ndị marketers ndị na-ere ya bụ egwu erisie ego mụ anọrọzie n'aka nkịtị mụ na-agụ ọgaranya n'eluigwe ka mma na ọgaranya nke ha ga-abụ n'ụwa ọ bụ ọsụsọ n'eluigwe ya ga-akpada akụ ya. Agwa gị? Yes, ụlọ na-agwa m ya wee sị ya na ego ka mụ na ndị na-erele anyị egwu ndị marketers ego ka mụ na ha ga na-ekwu okwu ya mana okpu eze nke ndụ ebighị ebi bụ ụgwọ ọrụ nke Chineke ga-akwụghachi ndị niile jee eri ozi n'okpuru anyanwụ n'ụwa mụ na ndị marketers ama azụ nke ahụ. Ama m akwụkwọ leta m nwetara tupu fon apụta ndị si nnọọ bụ egwu m ka ya nụrụ wee gbawa ya obi n'ebesi ya kwa wee chegharịa obe dị iche iche nwere m ọtụtụ ọgbụgba ama dị otu a na m kwuru ife dị otu a asị mkpọba afa mma akpọta nwa ụfọdụ even limited people bụ ndị afọ jikwa ego kwugasịrị na ọ bụ egwu m mere ha ji wee chegharịa nara Kraịst. Nke nsị ụbọchị ịba n'ili na-abịa gị nso ọnwụ na-atụ gị egwu mezie ndụ gị so ọsọ na ya ka ya nụrụ wee bido jenara Kraịst wee bido chegharịa and ya na ezinụlọ ya dịka anya na-afụ ha bụ ndị na-ekpere Chineke ha bụ ndị akpọrọ ndị chegharịrị echegharị kịta ọ dị otu ahụ meni ọtụtụ ebe dị iche iche so ụfọdụ n'ime ntụli egwu mgbe unu akpatara ego unu afụrụ ego kedu ka ego si wee dị n'egwu mgbe a ego abụ ihe na-enye ego mgbe a ka ọ bụ na anya unu adịrọ n'ego ka ọ bụ na marketers bụ ihe wọlile unu kedu ka ego si wee dị n'egwu mgbe a? Nke a bụ akụkọ miri emi rinne maka na onye ọbụla nọ n'ụwa amaalụ na ndị kọmpani na-eme egwu na-emere ndị egwu na-agọrị ndị egwu ọ ga-eme egwu gị nwere ya maa atụ ọ ga-eme egwu gị 10 ọ sịghị na ọ bụ 2 ka ya mere isi ka ije nyochasị ya ka ị chọpụta ma na-eti onwe gị na nsogbu. So onye mmele ofu egwu one album o dere na arụ album ahụ na ya na-ekele Chineke bụ onye kpọtalụ m na kọmpani a ma egbe rekọdụ ọrụ egwu na ya ji egwu m rekọdụrụ ya gụọ ya na Owerri lụọ ya họteelụ lụsị ụlọ na ya o dere ya ede na album afọ. So mana mụnwa ife na-ejeta n'aka ya bụ ọ dịkata bụ nwa kọpọ na-abụ ọ ga-asị gị na ego gị bụ 100 naira afọ arụ 5 naira n'ime ya
mana ị ga na-agba moto na-eje. So otu a ga-esiri mee ọtụtụ ndị egwu kpatara na ọtụtụ ndị egwu oge ahụ gba aka na ọ bụrụ sọ ofu onye a na-aghọrị ndị egwu. Ọzọ n'ikpeazụ a ka ụfọdụ ụmụaka bidoziri werezie anya red wee na-esofa. So ọ bụ nke a ndị ọcha tibere aka n'ebe anyị nọ ka ndị egwu bidoro kutebe ume na-enweta ife ha na-adịrị enweta, ihe na-enwetarụrụ izizi oge niile ahụ egwu ha na-egwu. So ọ bụ ya na ihe banyere egwu adị m ekwu ya ezi ọnụ na ndị na-ere egwu, kọmpani na-eme egwu na-aghọrị ndị fada emere ndị na-eti egwu ebele. Maka o nwere onye egwu mfọrọ ji ụkwụ ya na-abụkwụrụ oge afọ nwere, mana ọ na-ewepụta egwu ya na-ewepụta ego. Ha were ya na-edoziri onwe fa bụ the marketers. So and ewepụ kedu ulu ndị marketers ba mgbe a na egwu, kedu ulu ha ba marketers? Uru ha bara bụ na fa ga-eme ka ya bụ egwu gbasaa ebe dị iche iche. Onye nke nọ ebe a mee egwu bujere onye nke nọ na Lagos, bujere onye ugwu Hausa, ndị otu ha. Ma ọ bụrụ na onye egwu na onwe ya tiri ya bụ egwu wepụta ya ka o lebi ya, ọkpọchie ya ofu katọ na egwu o wejara ka elebe, nwere ike ịnọ 10 years ọ ma akwụnwụzi ụgwọ o ji wee mee spaces wee tie egwu a. Mgbe afọ edizie first ya akwagidezie gị na ị ga-ebendere ha ma ya bụrụ na egwu gị na-apụta. Kedu ihe ka mkpa n'iti egwu mgbe nwa? Kedu ihe ka mkpa n'iti egwu? Ihe agụ na egwu ka studio anọ wee rụ ya ka ọ bụ marketing? Kedu ihe ka mkpa bụ na onye nwetara ịma na egwu enwe ike ịba? Ife ka mkpa ụzọ ife na-abụ dị mkpa na ya. Nke mbụ bụ inweta egwu alụrụ ofuma, egwu dị mma, ka bụ ofu. Nke ịbụọ bụ inweta onye ga-ebusanye bụ egwu ka ndị mmadụ wee mara ya. Maka na ọ bụrụ na ị were ife a na-akpọ gold tinye ya n'ime mkpọ kwuchie ya tọgbọ, ama achọsie ike, maka onye fụ ya ma ọkpọnye ya n'ọfịa ọma ama na gold. Mana inye iwepụtazi eme ka ndị mmadụ fụ ya anya achọba ya achọba na gold. So na marketers dị mkpa, inwekwa na egwu dị mma dị mkpa. Ihe banyere ya bụ daalụ. Anyị kpatụ nkata anyị agụtụ nya bụ egwu. Enwere ego gị nlike kwa mgbe a na-abara Chukwu mba. Ịbasara ya mba ị ga-eti ihe adịghị abara ya mba. Ka anyị n'ogodo obere ụdị ya na elote nya bụ egwu ọfụma. Gaa n'iru. Are you ready? Ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba, onye iberibe ka njụa gị. Ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba, ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba, chi odumodu eze gwuru n'ọnụ. Ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba, ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba, ọkụkọ agba ji ọgụ ube egbe. Ị na-abara Chukwu mba, ịbasara ya mba ị ga-eti ya ife. Ị na-abara Chukwu mba. Duru anyị na-aga Jizọs, duru anyị na-aga, duru anyị na-aga Jizọs, duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga.
duru anyị na-aga Jizọs duru anyị na-aga duru anyị na-aga Jizọs duru anyị na-aga anyị bụ osisi na-amị mkpụrụ ọma duru anyị na-aga anyị bụ osisi na-amị mkpụrụ ọma duru anyị na-aga ịhụtụgo okpueze Chineke doro anyị n'iru ịhụtụgo okpueze onye nwe anyị dere anyị n'iru okpueze nke ndụ ebighị ebi kodoro anyị n'iru okpueze nke ndụ ebighị ebi kodoro anyị n'iru duru anyị na-aga Jizọs duru anyị na-aga duru anyị na-aga Jizọs duru anyị na-aga anyị bụ osisi na-amị mkpụrụ ọma duru anyị na-aga anyị bụ osisi na-amị mkpụrụ ọma duru anyị na-aga. Kedu ife mere iji wee gụọ ya bụ ego ị na-abara Chukwu mba ịgbasara ya mba ị ga-eti ihe the ego dị funny mgbe ọ dịkwa instructive and unu nwa bụ ndị bụ na ntisi egwu ewele ya na-ekwu okwu asị ị na-abara Chukwu mba ịgbasara ya mba ị ga-eti ihe kedu ihe ma iji ekwu onye bụ okwu mgbe ebe m ji kwuo ya bụ o nwere otu ife ga-esi dịrị mmadụ kama onye afọ ga-ewetu mmụọ ya yọọ Chineke ka ọ gbanwere ya ọnọdụ afọ kama ọ ga-eme ya ọ sị ọ bụrụ otu onye adọka Baịbụl ya ọ bụrụ otu onye adọka Baịbụl ya jee febe chi ndị a jụrụ ajụ ọ bụrụ ebe ahụ ka mma maka na mmadụ ọkụkọ ada abara egbe mba so onye adọkagodo Baịbụl ya o nwere ife o wepụrụ n'ebe Chineke nọ ọ maka ọdịmma ya ka Chineke ji asị ya ya ṅaa okwu ya ntị na-etu ya maka ọdịmma onye afọ ọ bụrụ maka ọdịmma Chineke so onye na-abara Chineke mba na nke a mere nke na dịzie ka gasị na onye sị na ọ na-agba asị Chukwu mebe ọgọ asị Chukwu mebe ọgọ je na-emere ndị o meburu mbụ so ihe okwu ahụ adịrọ mma so ị na-abara Chineke mba ịbasagharị ya mba ị ga-eti ya ife so kama ọ kawanye njọ yes maka Jona nwekwa ya maatụ mgbe Chineke gwara Jona ya jee Ninive jee zie eze Ninive ozi na ihe arụ ha na-eme erutego ya nụgụ ya n'oche ezi ya ka ama na ha ọ ga-echegharị Jona babara Chineke mba na onye ya mere ife niile aka ya jezie ya ozi kịta o chegharị ya were gbaghara ya ife arụ niile o mere ọ chọrọ ka o jezie ozi ya gbapụ na iru Chineke gbajebezie baa ụgbọ jebe ebe ọzọ ozie ụgbọ aha nga n'etiti mmiri atụnye ya na mmiri azụ elo ya ebuji ya n'ebe ahụ ọ jụrụ ya maje so ọ bụrụ ya na ihe ka mkpa bụ ịṅa Chineke ntị eje na-ewesobi ya iwe na ife ị chọrọ ka o mere gị taa na o mere ya maka na o nwere ife m eji maatụ onye akwa ebe bụ nwa m nwa bụ ejima mgbe a mụrụ ha ka m tiri ọṅụ m na-eru dị ka osimiri ọṅụ m na-eru dị ka osimiri maka na elere m anya nwa ọtụtụ oge mgbe anyị rụsịrị oruzie ọ bịaziri ịbịa mgbe ike gburu onye ọbụla eji achọ ya bụ nwa o jezi bịazie na dọbụl so ọṅụ wee jikwa m obi na nke ahụ so ọ bụla na nkwudobe ebe na ife ọbụla m kwuru ọnwụ m na-eru dị ka osimiri ngwanụ ọṅụ m na-eru dị ka osimiri ọṅụ m na-eru dị ka osimiri ọṅụ m na-eru dị ka osimiri nụ ọṅụ m na-eru dị ka osimiri isi ọṅụ m bụ ndụ ebighị ebi isi ọṅụ m bụ ndụ ebighị ebi ọṅụ m na-eru dị ka osimiri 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 Jehova na-adị ndụ ụmụnne m na-ata amụla Jehova na-adị ndụ ụmụnne
osimiri, ọṅụ m na-eru dịka osimiri. Kedu ife menụ ndị ọgbọ unu, ndị generation unu, they were too conscious of heaven, you know, eluigwe ọgaranya n'eluigwe ka mma, eluigwe, there were so many songs about eluigwe, and mgbe ọ dịkwa ka na-eche Jizọs nke taa na-echi, you know, just like you sang na ndụ m bụ n'eluigwe, ndụ ebighị ebi m bụ n'eluigwe. Kedu ihe menụ ndị ọgbara ọhụrụ, ndị generation unu ji bụ dị so conscious of eluigwe? Gaa n'iru. Anyị chọpụtara na okwu Chineke bụ eziokwu, na o nwere ife ejetara n'ụwa anyị bịara iche na-abụghị ime uche Chineke, kwere okwu ya, nara Jizọs bụ onye o zitere. Ebe anyị mara na onye ọbụla nke na-anaraghị Jizọs n'ụwa ọ bịalụ gọrọ ya afịa, maka na mmadụ ebika n'elu ụwa obie arọ one ma one, ya bụrụ ọgụ arọ 5 ma ọgụ arọ 10, mana ebe enova a na-eje, ebe Jizọs ziri ozi ọma kọwara anyị na-enwere ebe dị otu a, ebe ahụ bụ onye fere ebe ahụ ama nwezikwa ihe mgbu ọzọ and nweghị njedebe. So na ọ kaara anyị mma ịchọ nke ahụ, eluigwe ka mma. Ebe a onye bie nwantịntị oge n'agbanyeghị ma o nwere ego ma o nwere ego, ọ gafelu ekpodo ya aja, mana ebe ahụ mkpụrụ obi na-eje bụ ebighị ebi ka onye ga-enwe aṅụrị n'iru Chineke kere ya. So onye ka ji chee iru ihe banyere eluigwe na-atọ anyị ụtọ karịa ife ndị ọzọ rukwa tata. Ihe ọbụla bụ onye nke chegharịrị nara Kraịst, kpebie n'obi ife Chineke, o nwero ife ọzọ ị na-agwụ ya ọ na-anụ ga-anaghị ya ịṅa Chineke ntị n'ime uche Chineke. Ndị be anyị, unu kpọrọ ya bụ oku, anyị azago. Ugbu a ị ga-abụ onye ọbịa na Gbam, n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa. Ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ maọbụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị, deere anyị ozi maọbụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụnụ. Ị kakwa ebe ikwu n'egwu gị na ọgaranya n'eluigwe ka mma n'ụwa kịta, ka ọ bụ na ọkịta ka ị tinyere ya bụ egwu maọbụ itinye nke a na-akpọ remix, ị ga-akwụkwa na ọgaranya n'eluigwe ka mma ka ọ bụ ịnọkwa na ndị sị na the Lord will bless me on earth and I will still make heaven? Mụnwa kwenyere na ọgaranya n'eluigwe ka mma, maka na okwu Chineke ada akụ ya mmiri. Jizọs Kraịst bụ Chineke na onwe ya gwara anyị sị, kpado na akụ ụnụ n'eluigwe ebe nla na nchara na-adịghị eri chapụ. Ụnụ akpadoro akụ ụnụ n'elu ụwa ebe nla na nchara na-eri chapụ, ndị ori na-egwupụkwa zuo ya ori. Mana akụ ọbụla ịkpadoro n'eluigwe dịka o kwuru na o nweghị ife ga-eme, ọ ga-abụ nke onye ahụ. Aka kwere nke ahụ. Njụ ogige taa ewepụ Edmond Nweze Echendu, kedu onye ajụọ ege taa, kedu onye ị ga-asị na onye bụ your greatest Igbo musician of all time, Igbo music, gospel music? Kedu onye ị ga-asị na onye a na ụdị mmadụ onye a adịrọ? Ọ bụ na ndị na-ekiri bọọlụ enwekasị Pele ma ọ bụ Maradona, ịmanafa mgbe fa gbasị bọọlụ, Maradona fa ndị na onye agbaka. Kedu onye bụ na-ajụ gị taa sị, kedu onye ị ga-asị na onye nke na onye a tiri ncha n'egwu na-abịa n'egwu ụka music? Onye a ga-asị asụ nkwue na onwe, maka na onye ọbụla nwere mmasị nke onye nọdụ ka nna n'oge nke anyị afọ bụ Laz and Emma, Voice of the Cross. Voice of the Cross. Voice of the Cross. Ị na-anya site n'isi mbido wee ruo na njedebe fa, o nwere egwu ha otite mmanụ na-adụrọ. Hanwa. Onye ọzọzi na-esote ya bụ High Court White. Ada akpọ High Court White ebe a na-eri oriri
n'ihi na ịkpọnye high court white icheta onwe gị ọ dị ka mmadụ ije na iru onye ọ maalụ nke ọma mgbe ọ nọ nwa ndụ jee n'iru ebe onye ahụ dị n'igbe ozu ị ga-echeta onwe gị. O nwere ife dịka gị nwa ịkpasara onwe gị na-enwere aṅụrị. Onye ọbụla nọ ebe edebere onye ọ maara n'igbe ozu akpata oyi ga-adị ya n'arụ, o cheta ife ọ ga-abụ n'ofe ụbọchị na ọ ga-adịkwa ka onye mgbe afọ ọ bụrụ na ọ dị ụzọ ife ise ọ na-eme na-adịrọ mma, ọ ga-ahapụ ịbụọ wiji ga-ahapụnata ịbụọ jiri nwayọọ na-apụta n'ime ife ndị a malụ na otu ụbọchị ga-abụ nke ya. Tụ ya ka egwu Voice of the Cross na High Court White dị ada akpọ ya ebe a na-eri oriri na ebe a na-enyi ozu, ebe a na-enyi ozu ka ị ga na-anụ ụdị rekọdụ 5. Teta n'ụla, Jizọs na-akpọ gị teta n'ụla, ọ na-asịkwa gị bilie, oge na-agwụ, ụgbọ nzọpụta na-efe na-eche mụ na gị. Voice of the Cross. Fanos ndo. Voice of the Cross na-eme anọ ndụ. Okay, mania. Okay. Kedu maka High Court White? High Court White anwụgo. Inwe ike inye ha shout out by ịgụcha some of their song kwa ịmakwawu mgbe a at least ka ha makwalụ na Echendu na emo ekwunyelufa. Nye anyị some of their songs kwa mgbe a. Shout out to Laz and Emma, Voice of the Cross. Shout out to High Court White. Unu nyere anyị obi anwụle. Ihe a wee ju wee si unu demenụ. Making anyị some of their song mgbe acha. Teta n'ụla, Jizọs na-akpọ gị teta n'ụla, ọ na-asịkwa gị bilie, oge na-agwụ. Teta n'ụla, Chukwu ụwa niile o teta n'ụla, ọ na-asịkwa gị bilie, oge na-agwụ. Enwezilete. Nke Laz. Okay. Na Emma. Ụgbọ ngabiga na-efe na-eche mụ na gị. Ụgbọ nzọpụta na-efe. Ụgbọ nzọpụta na-efe na-eche mụ na gị. Ụgbọ nzọpụta na-efe. Gbaa mbọ ka isoro na ya ugbu a. Ụgbọ nzọpụta na-efe. Dalorin ihe a bụ iji wee kene Voice of the Cross ya na High Court White. Egwu a niile ịgụcha enwe nke ịnụ mmadụ go before wee gụọ onye bụ egwu ka ọ bụ original. Egwu m niile m gụrụ bụ original. O nwere nke mmadụ kụziri m. Ana m anọrọ na nlọ na-aga n'ụzọ mfụ nnụnụ felu, nnụnụ dị ọcha felu bịa belu n'osisi na-abụ abụ n'onu mmadụ mkpụrụ na-ege ngegide ya chifo mbụbụ ya. Ụfọdụ ka nna chifo mme chetarazi otu esiri bụ ya. So ọtụtụ m wee jekwuru Emma na Laz mgbe T.L. Osborne bịalụ crusade n'Enugu. Fa bụ ndị bụrụ abụ ebe a wee jekwuru sị na nsogbu m na-enwe ọ na-abụ egosicha ama abụ na nlọchifo mma echetarazi otu esi gosisi m ya magazie ya ọmaga. Ọ bụ Emma gwara m ji egoro obere teepu ga-enye ya batrị tinye kaseti. Egosi m ya nkunite n'abalị afọ mụ pinye gụnye otu anyị si gosi m ya ma agbanyekwa edebe ka bụ chifozie nchọzi igwe ọ bụ na m echeta ya ma kponye nke afọ nsi ebe a cheta ya. Oge ụfọdụ na-anọ na nlọ ọ bụrụ na anyị nọ n'ime ụlọ ụka a na-asị onye anyị abụ
onye kulite na-abụ nye abụ a na-abụ ya n'ime ebe ahụ ebugodo agba nsagịsị ọ bụ na nlọ ndetusie ya soro njizie ya bụọ ya mgbe ụfọdụ na-anọkwa na-aga ana m anụ unu ihe dịka n'enu a na-abụ ma mma afụrụ onye afọ anya so otu a ka m si nwe abụ m niile o nwere onye ga-asị na o nwere ofu abụ m bụ abụ ya ka m kọpịrị o nwere abụ ndị nwere enwe ndeturu edetu nna aka abụrụ abụ ka nkụ rukwa kịta ndị mmadụ n'aka anụrọ ma aka na-enyekwa m abụ mesi anya ejekwana ije na-eje akọpịa egwu mmadụ ma nke m abụchabere m ya even nke a site na amara Chineke na-arọ ọ ga-enwekwa ofu abụ m rekọdụ kwa enwe nke ndị mmadụ na-anụbe inwe ike ịgbala anyị touch maọbụ ijọsụ nye anyị obele tụnye anyị obele nnu enye anyị new one because anyị emisigo ndị otu unu rinne ndị na-enye anyị abụbụ n'oyi na-abụ ọ bụ na ọnwa anyị na-agụ gị ji nwe jide onwe gị aka si mba na eluigwe ka m mkpa nke Chineke nyere m nkịta anya m abụ ya abụ kama m ekwue n'ọnụ maka na m ekwue n'ọnụ ọ sị ajụjụ a na-abụ ya n'ime nrọ na-anụ ya ọ sị ajụjụ Echendu Nweze na-ajụ Naijiria Chineke ọjụgo gị Naijiria Chineke ọjụgo obodo a ndị na-ekwe ya na-asị ị na-ajụ m amamo ị na-ajụ m amamo Naijiria bụ obodo malụ mma Naijiria bụ obodo bụ sọ mma ihe dị mma na ya na anya bụ nwanne Naijiria bụ obodo nwezuru ihe niile ma lee na agụụ na-egbu Naijiria isi na-awa Naijiria afọ na-asa Naijiria oke ọnwụ ebe niile ụmụ okorobịa na-agwụzi agwụ ndị okenye unu ga-anụ nwa agha ma agha bịa Chukwu ọjụgo Naijiria ị na-ajụ m amamo nke abụ onwebụrụ onye nụrụ ya na-abụrụ nke a na-ekwu ebe ọ dị na egwu mmere rekọdụ dịsi esi na amara Chineke mana anyị nwekwara m egwu ndị ọzọ anyị na-adịsi ebe anyị na-akpọbere afa kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị Setanụ mma kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị ndị iro m mma ọmụbụrụ ya achọrọ m ọ bụ na a na-akpọ ya ka ndị ọcha si ekpọ ya ọ mix achọrọ m ka enye anyị mix mismatch enwe nke ndecha ekwensu na-aba mba n'efu Chineke m bụ dike enwena chọzọ tinyere m kemgbe m gbara n'ime Jizọs ejizi n'ụka aghọgbuo anyị nwanne m rụkwa ezi ọrụ ihere oziọma Jizọs a na-eme gị ị mara eluigwe na ahụ gị achọrọ m ka enye anyị mix kama ọ bụgoro na ọda abanye na kii gị egwu ya ọbanyekwa na kii gị achọrọ m ka enye anyị ya achọrọ m ka o totuo ogologo ịgụcha nke a ịbaa na nke a ọ ga-ekwe gị omume ngwa ka anyị nwa fancha ma abụrụ the same àwọn aga na the same line yes kama me account kwa abanye na another one ime ịkọtụọ inye assign ịbanye na another one so timi ọgụsị ya nke ọgụsị ịgba break ka ọ banye na ọzọ ka anyị nwee studio session ihe niile mere na nzuzo ịmara igwe na-ahụ gị ịmara ihe ọjọọ izoro n'obi gị ịmara igwe na-ahụ gị ịmara Chineke anyị na-ele gị ịmara igwe na-ahụ gị ịmara ihe ọjọọ imere nwanne gị ịmara igwe na-ahụ gị ịma Chineke anyị na-ele gị ịmara eluigwe na-ahụ gị ịmara ịmara igwe na-ahụ gị ịmara
ịmara igwe na-ahụ gị ịmara ihe ọjọọ izoro n'obi gị ịmara igwe na-ahụ gị ịmara eluigwe na-ahụ gị ịmara igwe na-ahụ gị ịmara enwena chi ọzọ tinyere m etu aka Jehova siri ụwa enwena chi ọzọ tinyere enwena chi ọzọ tinyere m enwena chi ọzọ tinyere enwena chi ọzọ tinyere m enwena chi ọzọ abụ m Chineke ekere unu enwena chi ọzọ tinyere ụdị mgbaaka ịgba n'aka enwena chi ọzọ tinyere ihe akpụrụ akpụ ije n'ukwu enwena chi ọzọ edebela n'isi akwa gị dị n'ụlọ enwena chi ọzọ nwameme enwena chi ọzọ tinyere m enwena chi ọzọ tinyere enwena chi ọzọ tinyere m enwena chi ọzọ tinyere m nwanne m lụkwa ezi ọlụ na-alụ ya n'aha Jizọs nwanne m lụkwa ezi ọlụ ka oge dị nwanne m lụkwa ezi ọlụ na-alụ ya n'aha Jizọs nwanne m lụkwa ezi ọlụ ka oge dị ị marala n'ọlụ gị niile ha niile ga-esoro gị lakwuru Chineke anyị n'eluigwe nwanne m lụkwa ezi ọlụ na-alụ ya n'aha Jizọs nwanne m lụkwa ezi ọlụ ka oge dị ekwensu gafere n'azụ m abụ m nwa Chineke Satan gafere n'azụ m onye iro m gafere n'azụ m ekwensu gafere n'azụ m abụ m nwa Chineke ọ bụ n'ihi nnupụisi gị ka eji chụda gị n'ụwa ekwensu gafere n'azụ m abụ m nwa Chineke ekwensu gafere n'azụ m onye aghụghọ gafere n'azụ m ekwensu gafere n'azụ m abụ m nwa Chineke ọzọ dịkwa anyị akwa ya bụgo ya na abara Chukwumba anyị asa bụgo ya kemgbe m gbara n'ime Jizọs kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị ndị iro m mma kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị Setan mma kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị Setan mma kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị ndị iro m mma ekwensu ma ọ masịrị gị ma ọ masịrị gị mara na abụ m nwa Chineke onye iro ma ọ dị gị mma ma ọ dị gị njọ abụ m nwa Chineke marala kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị Setan mma kemgbe m gbabara n'ime Jizọs obi adịghị ndị iro m mma Chineke m bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike ọ bụ ya na-azọpụta Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike ọ bụ ya na-azọpụta atụnyere Jona n'ogbu mmiri ọnụ abalị atọ na fazụ azụ ebuga ya n'ala ịkpọ ruo n'ụgbọ bụ ya Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike ọ bụ ya na-azọpụta Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike ọ bụ ya na-azọpụta atụnyere Shedrak na Meshak na Abednego n'ime ọkụ nwa nke mmadụ gbadatara mee ha mmadụ anọ Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike ọ bụ ya na-azọpụta Chineke anyị bụ dike Chineke anyị bụ dike
Chineke anyị bụ dike, ọ bụ ya na-azọpụta. Agbọ gburu Jizọs n'elu obe, ọnwụọ na ya dị abalị atọ, ma mgbe o ruru n'ụbọchị nke atọ, o kulie dịkwa ndụ ọzọ. Chineke anyị bụ dike, Chineke anyị bụ dike, Chineke anyị bụ dike, ọ bụ ya na-azọpụta. Alaike m nke a ejizi n'ụka wee na-aghọgbu anyị. Ya na otego famebele ebe a gara iru. Ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi. Ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị. Oge nwere ga-ekwu ya ekwe. Oge nwere ga-ekwu ya. Oge nwere ike na-ekwu ya ekwe, wee nwere ike na-aba. Kedu ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị, ejizi n'ụka aghọgbu anyị. Ị na-azụ ana nwanne gị, ị na-azụ ana nwanne gị, ejizi n'ụka aghọgbu anyị. Ị na-azụ ana nwanne gị, ejizi n'ụka aghọgbu anyị. Omegbu nwaanyị isi mkpe, ejizi n'ụka aghọgbu anyị. Ejizi n'ụka aghọgbu anyị. Anyị na-eche ndụ. Ọ bụrụ na nnu atụfuo ụtọ ya, ga-eji mee ya ka ọ bụrụkwa ezi nnu. Daalụ nne. Kedu ife unu na-ekwensu na-aga mgbe nke unu maka na egwu unu otu isi igwu egwu 10 5 6 Satan ekwensu. Kedu ife ekwensu mere unu mgbe ahụ? Kedu egwu unu na-egbu ekwensu Satan you think I don't know, Satan ga-amụ n'azụ. Kedu ife unu na-ekwensu na-eje mgbe ahụ? Naanụ Chineke ka ọ dịrị ife ya na ya na-eje maka amụ. Anyị mana ọ na-ebu agha, mana Jizọs Kraịst gwara anyị na ya emerigo ekwensu n'obe nke Kalvarị, wee nye anyị ike mmeri, duruzie anyị na-edugharị n'ọṅụ nke obe ya. So na ekwensu ọ dịrị ya mma na anyị ga-anọ, mana anyị mana onye nọ n'ime anyị ka anya bụ ekwensu ike. Ma ọ bụrụ na ewezụka Jizọs Kraịst, o nwerekwa onye ga-agụnye bụ ugwu otu ahụ kpọọ ekwensu ụdị afọ ahụ laa free. Mana anyị na-ekwu na Chineke anyị ọ sị anyị elele anya gburugburu n'ụjọ na ya nọnyere anyị. O nwere ofu abụ enyekwara mmadụ anụbere ya. Ọ sị na nna anyị bụ dike, nna anyị bụ Chineke Jizọs Kraịst bụ dike ka ọ bụ. N'ihi ya anyị na-edina n'akpụkpọ agụ, anyị na-edina n'akpụkpọ agụ. Nna anyị bụ dike, anyị na-edina n'akpụkpọ agụ. So egwu adị atụ anyị ife ekwensu ga-eme, n'ihi na anyị ma na onye nọ n'ime anyị ka ya ike. Ekwensu na-aba mba n'efu, enwere m onye ka anyị ike. Enwere m onye ka ekwensu ụmụ agbụja, enwere m onye ka ike, ọgbachi ozuru ike. Enwere m onye ka ike, ekwensu ụmụ agbụja, enwere m onye ka ike, igbochi zuru ike. Enwere m onye ka ike, igbochi zuru ike. Enwere m onye ka ike, ekwensu ụmụ aba mba, enwere m onye ka ike. Kedu ife ma eji wee tie egwu iti ejizi n'ụka wee na-aghọgbu anyị? Kedu ihe na-eme mgbe a enwe ndị ji ụka aghọgbu ndị ọzọ? Kedu ife ma iji wee tie ya bụ egwu? Ife nji tie ya bụ o nwere onye ga-abụ inesie ya anya iche na mmụọ ozi nke Chineke were oke onye afọ ewelu, mana onye afọ mee ife ekweghị na onye mere ife dị otu ịma ekwe ịgba n'aka. Ụfọdụ bụ agụ dịka Jizọs kwuru, na ụfọdụ bụ agụ ma yiri awọrọ atụrụ.
so na ha ghọgbugo anyị ka ọ dị na mma na anyị afụgo ife ha na-eme. Ha nwa bụ ndị anyị nọ n'ụgbọ ha na-anya ụgbọ, anyị nwa nọ n'ụgbọ ha, mana ha nwa bụ ndị na-eme ka ụgbọ anyị ahụ kpuo. O nwekwara na trak ngwere ya, so ọ bụrụ ya wee tinye ya na nke ha jizi n'ụka aghọgbuo anyị na onye a bụ nke a bụrụ nke a, zaa afa shi echichi dị iche iche, mana o ji baịbụl n'aka nri jide ọkụkọ, o ji eje n'ihu alụsị n'aka ekpe. Ha kwuru ofu ebe ka anyị nwere ebe fakwu fa ijizi n'ụka aghọgbuo anyị. So ọzọ n'akụkụ nke m, ndị gwuru m wayo na ndụ a wutere m n'obi bụ ndị m gụrụ na ha bụ ndị maalụ Chineke ọfụma, the wee danyelụfa egwuo m wayo wee sị otu a ka ụwa dị. Gogichandum. So ejizi n'ụka aghọgbuo anyị. N'ihi ya a sịkwana na onye abụ ojecha ọgwụ n'ụka, kama nọ naanị Chineke bụ onye maara, maka na ọ sị anyị ekpe na onye ọbụla ikpe ka ata na ọka na-epukọ, mana mgbe e mesịalụ a ga-eweba ọka n'ọba ụbọchị nta ka a chọọ na were nchi. Yes, were ọkụ lekapụ ata. Mgbe ị na-ekwu okwu isi na imiti Laz na Ima na Enugu mgbe mmadụ dịka T.L. Osborne bịarụ ka ozi ọma, kedu onye bụ T.L. Osborne? T.L. Osborne bụ onye dị otu ọmụmụ ụkpa anyị dị kịta iji crusade obodo dị iche iche, mana onye ọcha ka ọ bụ na-eje crusade n'akụkụ ụwa dị iche iche. Nyọ bụ ife na-ewu mgbe a. Ya bụ onye na-ewu oge ahụ. Ndị otu Rehad Bonki afta nyanwa. Okay. Mana T.L. Osborne bụ ihe na-ejesi mgbe a onye ọcha na-akwalitesi chọọchị isi dị iche iche. Ndị na-enwero moto bunyefa ngwa eji ezi ozi ọma maka fonu na ife niile. I meet Rehad Bonki. After Rehad Bonki enwezikwa ụdị onye ọcha na-ejekwa ụdị ozi ọma kịta. Meduselula na Chambak ndị a mana ndị a mkpọrọ afa T.L. Osborne, Rehad Bonki ama bụ ndị a pawara so much. Mana kedu ndị be anyị nọ na-apawakwa mgbe a bụkwa men of God, maka anyị nwana nọrọ mgbe a unu na-akọsara anyị akụkọ a ka anyị nwana amụtakwa, kedu ndị be anyị nọ na-apawakwa as men of God mgbe a? Oge a enwere mmadụ onye this Bishop Benson Idahosa enwere nwekwara onye ọzọ na Yoruba Ọbabola. You can talk. You can talk. Kumuyi bụ nyaga. Kumuyi bụ nyaga. So, enwe nke na-akpọ Babola, CP ko. Enwere Dr. Benson Idahosa. Onye Yoruba enwere Ọmọọba Jesu bachalụ. So ọnwa bụ ndị oziọma rinne. Kedu ka oziọma dị mgbe a, and kedu ka o si dị kịta? Kedu nke enwe ebe ndị na-ezi oziọma kịta na-esiri emetachi ya unu nwa na-asị unu na-afụzi na-asịkwa ọ bụzi ka oziọma anyị nụcha mgbe ha bụ oziọma a na-anụ kịta? Kedu ka nke unu si dị mgbe a oziọma? Because ama m na mgbe unu asị na ọrụ message, we heard of Bishop Benson Idahosa. We heard of ndị Yoruba adura, that is pray ekpele. Ghọtago? Kedu ka nke unu dị mgbe a? Kedu ka nke kịta si aga? Enwere ife dị iche unu na-aghọtaziro ka o si aga? Ya bụ ife nkwuburu na mbụ na enwere ife afụrụ oge atụnyere ya kịta na ọ bụrụ na ọ bụ oke na o nwere ga-ekwewe nke a na-eme kịta. Maka na oge mbụ ozi ọma
ada ele mmadụ anya n'iru ozi ọma ewepụta ya na-akụghị mmiri mana kịta ụfọdụ na-akụzi ozi ọma mmiri. O nwere ụdị ka m were nke amaatụ oge afọ onwe ofu onye chegharịrị echegharị n'ara Kraịst n'ebe a na vileji a, onye ọzọ echegharị ya n'ama ọbịa. Fana bụ nwanne fa ga-aka jikọ ọnụ karịa ndị bụ ofu nne ha nke nọ n'anụ arụ. Ọzọ ị na-aga n'ime afịa ife onye chegharịrị echegharị ị mara onye ọbụla n'ilie ya anyị ga-amara onye echegharị echegharị dresin ya na omume ọ ga-eme ma okwu ọnụ ya ị ga na-afụta akparamagwa nke Kraịst n'ime ya. Mana kịta ife a na-azụzi bụ memba ka memba nọ na chọọchị mbụrụ 1 million. Otu isiri fụ si dị ma bịaba ụka anyị ka a na-akpachara faji members ka a na-akpachara faji na-arụ wee na-build up. Ọzọ this ministry agbata mmanụ nke agbata nke anyị amara ya n'oge mbụ mana kịta ụdị mmanụ enweziri kịta ada agụzi ya agụ maka ndem oyo. So ma ihe a na-afụzi ọnọkata ị na-anụ na ụlọ ụka dị otu na ọnọkata sị na mmadụ furu enye mmadụ n'ihu n'ime a na wụkwasị pulpit anọrọ ebe ahụ ihe ebube a na-eme. Ụmụ ihe ndị a bụ ka ụka wee juka wee nwee ego na onye nke a bidoro na mmadụ na-abụka anya na-echisoro bido ma kịta na ndị members ya eruo na 1 million. Na asị na o nwere ife a chọrọ ịlụ tawa ụlọ bebel nwere ya ma atụ mmadụ na-abụ ọ bụ ịta apụtasị ka ha lụọ ya. Ọ ife achọzi ịma mkpụrụ obi n'one a na-azọpụtalụ meseji salvation meseji ya ozi ọma nke nzọpụta na anyụzi ka ọkụ, ozi ọma nke ịba ọgaranya prosperity amara bụzi ya bụ nke na-ewi mana ọ gbaghịgharị na nke a bụ ihe onye nwe anyị Jizọs Kraịst kwuburu ekwu na ihe ndị a niile bụ ihe nke ga na-egosi ọgwụgwụ oge. Ebe niile o nwere otu ọbụla eze o nwere ụdị akwa nwoke maọbụ nwaanyị ga-eyiri bịa chọọchị n'oge ahụ pastọ akpọ ya si na aja yipụ go and dress well. Mana ọ bụrụ ozi kịta otu ọbụla ede bịaba ma ya bụrụ na ị bịara abịa na ịbụ memba anyị. So onye a bụ ife dị iche n'oge ahụ ndị oge ahụ achọrọ ngwarangwara ma ndị kịta chọrọ ngwarangwara. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat, that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Ọ ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee. Otu ọbụla ọ dị si weta ya ọcha si bute ọ bụla ọchara si bute. Ụfọdụ ọ bụrụkwa na ọha nche ọ bụrụkwa ya adịm ekpe ikpe gama na ọtụtụ ndị a na-eme ministri nwee ministri nke ije lee anya na ntọala ụfọdụ n'ime ha ọ bụ ndị nna ha gwọrọ ọgwụ ọjọọ dị iche iche, ndị nna ha bụ dibịa. Ọ bịazie ya bụ agwa amụ ya ọtọ ọnụ ya na ụdị ifene mepee ministri Jizọs nke mana ilelụ anya mmụọ nke onye nwanyị ga-agbara gị ama ndị bụ ya na ndị na-abụrụ ya. So na ngwara kazi nkụ kịta. Daalụ ụdị ndị dịka unu ka anyị kwesịrị na-ege ntị because mgbe nke unu a na-asịkwa n'ụwa adịrọ mma mgbe unu na ya ndị nne anyị na nna anyị kịta amasị m ihe a ga-asịsị n'ụwa mezi mgbe enwere onye kwuru okwu a before you ka ọ bụ after you ka ọ gụọ bụ ihe kwuru o ji wee wuo ewuo ndị nwụrụ anwụ na-aga ije onwere ọzọ ji wee gụọ egwu maka na dị okwu gburu ọfụma. Ndị nwụrụ anwụ gụgoro anyị egwu ọzọ that egwu ndị nwụrụ anwụ na-aga ije maka na eji ya wee kwuo okwu well
ndị nwụrụ anwụ na-aga ije, ndị nwụrụ anwụ. Maka ndị ị na-anụ maka ndị nwụrụ anwụ na-aga ije, ọnya ivetilie n'egwu Papa Edmond Nweze Echendu. Tilanya ndị nwụrụ anwụ na-aga ije. Elere m anya n'eluigwe, lee anya n'elu ụwa, wee na-ekiri ụmụ mmadụ ụdị dị iche iche. Ụfọdụ na-eji nji, ebe ụfọdụ na-acha ọcha. Ụfọdụ nwere ndụ na Jizọs Kraịst, ebe ụfọdụ enweghị ndụ. Akwụkwọ nsọ wee kpọọ ha ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije erika. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije erika. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha nọzụ ebe niile. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha juru eju na chọọchị. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha juru eju n'ime ahịa. Ndị nwụrụ anwụ na-aga ije. Okwu ọnụ ha na-atọ ụtọ nnukwu. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ma eziokwu ha bụ okwu ụgha. Ndị nwụrụ anwụ na-aga ije. Oge ejiri akwụkwọ nsọ n'aka. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ọ bịakwute gị ọsị abụ m brọda gị. Ndị nwụrụ anwụ na-aga ije. Nwanna m abụ sista gị. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije erika. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ọ ga-abịa ọsị gị binye ya ego. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ọ dị echi ike wetara gị ya. Ndị nwụrụ anwụ na-aga ije. Nwanne m masị ọ bụ okwu asị. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ewo, ndị nwụrụ anwụ na-aga ije erika. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ha mara mma n'ile anya. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ma n'obi ha jọrọ njọ. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ewo, ndị nwụrụ anwụ na-aga ije erika. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ndị nwụrụ anwụ na-aga ije. Ụfọdụ n'ime unu na-ekiri anyị mgbe etinye bụ egwu, mama gị nwere ike ọ bụ na ọ ka nọ kezie ka esi ekwu mgbe ọ class 1 ka ọ class 2 ka ọ bụ elementary 1 enwere ka esi ekwu ya. Kedu ka o si kedu ebe Echendu nọ kịta Edmond? Kedu ife mee ajụali na-anụzi onu gị? Kedu ife mee na ọ dịka ụfọdụ n'ime anyị nwere ike feche na ịdịrọzi ndụ? Kedu ife melụnụ ada anụzi onu gị? Kedu ife na-eme with Echendu Edmond Nweze? Gaa n'iru. Ife melodi dị ka ada anụzi onu m, ọ bụrụ na ikwuli ya. Ụfọdụ na-asị na m anọrọzi ndụ. Ọtụtụ oge ka akpọrọ m na-arụrịta ụka, onye si ọ bụrụ na ya kpọọ m mụza nyerie 1000 nke onye daiz. Ọtụtụ oge ka ife dị otu emegoro. Ụfọdụ ekwetarọziri na m nọ ndụ, na ada anụzi onu m. Ihe kpatara ya bụ ofu okwu a na-ekwu banyelu ọlụ bụ ọlụ anyị, omume ndị Naịjirịa, mana ego bụ ego oge. Mmadụ ga-adọgbucha onwe ya n'ọlụ, onye ọzọ anara ụgwọ ọlụ o kwesịrị iri rie na-abara ọgaranya. Ndị lụzi ya bụ ọlụ agbara aka. Ọ bụrụ na ọ bụ n'ofesi na ndị ọcha, site na onyinye ya Chineke nyere m, aga m na-esi na ya na-azụ ezinụlọ m na-eriju afọ. Mana ndọgbu niile a anyị dọgburu onwe anyị n'ọlụ, ndọgburu onwe m n'ọlụ, lara n'akpa ndị marketers. Ụgwọ ụfọdụ n'ime ha ji m, ha makwa na ha ji ya bụ ụgwọ. Onye ma onye ha kwetara, mana o nwere n'ime ha dị nkwadobe ịkwụ ya. Mkpa ama adịrị gị gbajekwu ha nyere gị aka. Mba, iji asị gị na ife siri ike nke a,
mana ogologo akụkọ akọrọ gị ofu akụkọ ejisi ike gonye gị ofu bọtụlụ mineral mana onye nwa otu anyị sikwa agabigakwa ya ka ụfọdụ ndị artist ndị kụgasikwara egwu siri nọrọ gbara aka mana ha rụrụ ọrụ kwesịrị na ha ga-esite na ya dị mma. O nwere ife o nwere egwu ofu onye na-akụ egwu Morocco nwa Maduka kwụrụ egwu na ejesi na onye amụọ nwa ụbọchị afọ na anya bụ eze ga-eduru nwa afọ n'obodo ya niile. Nwa ọbụla amụrụ ụbọchị afọ ofu nwoke nụọ nwaanyị mụọ nwa ọbụrụ ụbọchị afọ eze eduru, ọmụkwa ọzọ ọbụrụ ụbọchị afọ eze eduru. Ọ na-ewute nwoke na-ewute nwunye ya na-amụ nwa afọ. Nwaanyị dịkwa ime ọzọ jezie ịmụ nwa afọ ọ na-akwadokwa ịbanye ụbọchị afọ ike adịrọzi nwaanyị mụọ ya bụ nwaanyị nwa wee buruzie ozu nwaanyị bujere eze buru. So iji m ife a wee tụ inu maka na sị na emezie onye gwara akịdị oje igwe ọzọ otinyesie ya ife gosie ike. Ndị niile egwu m ebe niile na-ewu onwero nke nji ọrụ ugbo nyezi na-akọrọ akpụ hụrụkwa m ego ji goji maka na-akọ ọjị na-ebupụta nwere m ego ya. Na ọrụ anyị lụrụ ndị ọzọ riri ụgwọ ya mana anya maka na mmadụ ada eje ebe onye ke ya ọgụ afọ a nwere otu fasi eje ana. So ị nwere ike ilotecha marketers ngị na alụrụ ọrụ ọ ihe ga-ala ike ikwucha ka ị gaje ọsọ ya. Achọrọ m ịkpọ onye ọbụla abụ maka na Chineke mafa ncha. Ị ka nọ n'egwu na maka ndị chọọ ka itielu egwu ma ọ bụ ka gị na ha rụkọ ị ka na-eje egwu ị ka nwekwa ume ọfụma na eje egwu. O nwere oge this gọvanọ Joshua Dare na Jos Plateau State ọ kpọrọ m egwu anọrọ 1 week na nke mụ na John Ngana ka tirichi nke mefe na Jehova zara m ekpere karịa otu. So mụ na ya jere egwu ebe a. That governor sent us bịa kpọọ anyị. Fana anụ Igbo? Don't call the wife. Okay. So ya like egwu m rinne. So I jee ebe a na akọrọ egwu na PRTV 1 week. So Universal Hotel ebe the governor lodgere anyị. Ana m eje egwu. Oge injinia opuna m nwụrụ one engineer na ọzọ ọbụla akọrọ m egwu. Oge FG onye nwe na-emere wekipin nwunye nwanne ya akụrụ m egwu ebe a. Ana m akụrụ m egwu na People's Club 4 times kụọ na Portas Way Hotel na some crusade gas. Ọ bụ na akpọrọ m egwu ama eje. Yes. Kedu ikwuru okwu Emeka Morocco nwa Maduka, kedu ka unu si afụ ndị na-agụ egwu high life egwu ekpili ya na egwu omenala mgbe agha? Amụnwa onye ọbụla nwere otu o si agọta ife. Mụnwa na-afụ ha na ha ncha bụ ndị na-ebu amụma ka mkpọ ya otu afọ. Onye igwe ọbụla bụ onye amụma ka ọ bụ. Yes. Maka na mgbe Sonny Okosi gụrụ Which Way Nigeria Sonny Okosi na-echegharị oge ahụ. Yes. Mgbe onye nke tiri ụwa yaghara yagha ma ndị ọzọ Nigeria taa na-agwọ mgbe afọ ya bụ ife ebidobere mebe mana kịta odogwo onye ọbụla anya. Mgbe m gụrụ ndị nwụrụ anwụ na-aga ije ụfọdụ aghọtara ife m kwuru, ụfọdụ che na ọ bụ onye nwụrụ na enye ya jee na Lagos na-afụ ya sị na ọ bụrụ ka m kwuru. Ọ bụrụ ya na ọ bụ ndị na-enwero ndụ n'ime ndụ mmụọ nke Chineke adọrọ imefe agbara ọchịchịrị ha nwụrụ anwụ n'ime obifa ma na-aga ije n'enu ala dịka ọ dị n'akwụkwọ Timoti.
Yes. So na mmadụ ọbụla nke na-ebi ndụ dịka ọ na-atọ anụ arụ ya ụtọ na onye ahụ nwụrụgo mgbe ọ nọ na ndụ. Onye akwụkwọ nsọ kwuru. Yes. So onye abụ dati ndị nwụrụ anwụ na-aga ije. Daalụ nne. Enwelu enyemaka inwe ike ịgwa Nigerians maka ndị nwe ike iche na ịnọzi ndụ maọbụ ndị laikiri ego gị mgbe nwa maọbụ ndị ọgbara ọfụ a na-amara onye ntinye bụ ego. Enwere enyemaka ị na-ayọ ndị Igbo na ndị be anyị Naijiria? Gaa n'iru. Enyemaka na-ayọ nke mbụ bụ ka onye ọbụla kwuru n'eziokwu, ebube eziokwu ụzọ n'ife niile, nsogbu ga-ebenata. Yes. Ọzọ, okwu afọ m kwuru n'ime abụ m niile, achọrọ nke onwe nke dara n'aja. Onye ọbụla gee ya ntị, ọ ga-etinye mgbanwe na ndụ ọfụọ n'ime ya. Onye maara ife dị mma ya gbasie ya mee ya. N'akụkụ nke mụnwa, ihe banyere otu ọnọdụ m siri dị, mmadụ eburu efere ya na-ayọ arịrịọ maka na ọ bụrụ ọdị anyị ejiri ya mara saịdị anyị a. O nwere saịdị ndị ejiri ya malụ. Mụnwa makwara na Chineke nke eluigwe agaghị ekwe ka agụ taa afịfịa. Ebe ọ na-azụ ụmụ nnụnụ nke eluigwe, ọ na-eleta anyị maka na eziokwu na-agbara onwe ya ama. O nwere ofu onye ga-ekulite sị na mụnwa were egwu ya kụgharịa na egwu niile egwu m kụrụ akarịa na 100 ọgụ ise. O nwere onye nkụgharịrị egwu ya na-akpọ copyright. Enwere and enwere m obi ike na ife ọbụla otu ọbụla o si masị Chineke si mee ya. Ọ dị m mma ejero ije mụba aka ekpe na nka. Maka afọrọ m dịka Mike Ejeagha, oge niile ọ kụrụ egwu. Amụbere ọdị mgbe o bidoro kụba egwu. Amụbeghị? Amụbere m oge Mike Ejeagha bidoro kụba egwu. O nwere ofu egwu ya, ọ sị na ụwa mgbede ka mma. Onye ọbụla nọ n'ala anyị a ga-ama ife gabigara n'ebe Mike Ejeagha nọ arọ one ma one gara aga. N'ikpeazụ a ka Chineke kpaliri ndị mmadụ na-abụrụziri ndị ahụ o mere egwu. Ife ahụ ọ na-achọ bụ ego. O nweta ya, o si n'aka iri ma aka ekpe. Ndị mmadụ nyere ya aka. Ndị mmadụ nyere ya aka n'ụzọ gbaragharị. So o kelee Chineke na amụma o buru n'ụwa mgbede ka mma na o ji anya ya fụ ya tupu o wee hapụzie oge ụbọchị ọ nwụrụ. So ọ bụrụ ya na ụwa mgbede ka mma na Chineke nwere ike ime ihe mgbe a na-atụghị anya. So onye ọbụla, onye sị gị na Echendu Nweze anọrọzi ndụ, si onye a na ọbasị na-enụrụ olu m. Anọ m tata bụ Ọktoba, ọ dịka 3rd ka 4th. Ọmụnwa na-ekwu na onwe m anọ m maka agbapụrụ dịrị mmanụ. Onye amụma agaghị anwụ n'iru Jerusalem. Ife nka na ga-alụ oriri nne. Ozi enyere m ma ezi riri nne, mana otu ife siri dị ka o ji dị ka m kwụsịnatara. Mana mgbe na-adịghị anya ụnụ ga-anụkwa olu m. Daalụ nne. Kedu onye bụ Chinwike Echendu Benjamin? Kedu onye bụ to you? Nwa my uncle. Nwa your uncle? Yes. My father tọrọ papa ya. So now your cousin? Yes. So n'ihi na anyị na-eme ofuma, anyị bụ ofu. Ọ bụla ha nọ, ma the father anọrọzi ndụ, my father anọrọzi ndụ. So ọnọdụ ka ọmụnwa bụ nna fakịta. So ebe ọ nọ, n'agbanyeghị na ọ nọ ebe tọrọ aka, ma ọ na-echeta na mụ nọ. Anyị na-ekene mmadụ dịka Chinwike Benjamin
Echendu. Onye obife melu ka Papa Nweze Edmond bụrụ na ebe a n'ụbọchị a. Ọmụnị ya bụ ihe kpagide ọjọọ m kedu ife oge eri ka o wee bụrụ na Edmond bịalụ ya bụ interview kụwa ọmụkwalụ na Edmond na ya Chinwike ihe ndị mbụ nke abụọ ya na-etu ya bụ ihe ndị mbụ ihe dị mbụ afa the father afa papa ihe dị mbụ yes so anyị na-ekene gị ihe dị mbụ nke abụọ Echendu Nweze nke abụọ business ya bụ Esdrelon B Group. I hope I got that right. Esdrelon B Group. Vana Adielu na agrochemical and provision goods. Maka ndị na-achọ ife gbasara agrochemical and provision goods. Mmadụ dịka ihe dị mbụ nke abụọ ga-enyelu gị aka. Ọ na India ka o bezi. Mana business base ya nọkwa na Asaba. Ya na Agbo, Delta State. Ihe dị mbụ nke abụọ ezigbote onye Osumohu ezigbote onye ụbahụ Osumohu thank you very much na imelụ Nweze Edmond Echendu wee bụrụ n'ebe atata anyị na-ekene jisike na nke email dalụ shout out to you my brother shout out to you anyị na-ekene ibe ike ịkpọla anyị phone number gị ọ ga-abụ enwe onye chọkwa iri to you ka onye a nwee access to you ka ọ ghara ịbụ onye a debela anyị meseji asị na ya afụrụ ya gbaa phone number gị ọ ga-abụ ụfọdụ nwee ike reach to you ka reach kwa to you gaa n'iru. Phone number m bụ 080-890-890-66 gbanye ọzọ 080-890-890-66. ọ dịkwa mfe. Yes, phone number. Ọ dị very easy. Dalụrụ na Papa Echendu enwere ife anyị na-akpọ take your time na Gbam. O nwere ike ọ bụ na enwere ife anyị na-ajụrọ ya ịchọ ka ịkpatụ aka ma ọ bụ na ọ nwekwa nke anyị jụọ gị ikwu ịchọkwa ka imebi ka ịgbatụkwa aka na ya ma ọ bụ na ị nwere ekene pụrụ iche shout out ma ọ na ị nwere ndụmọdụ ife ọ bụla ị nwere ikwu ọ ga-abụ ị na-alụwe ka ị ghara isi ewo aka m ekwukwa ihe a ọ jụọkwa m ihe a aka m ekwu nke a na mbụ ana m enye ekene maka na ọkpụkpọ oku a ụmụaka m kpọrọ m bịa n'ebe a ọ tọrọ m obi ụtọ rinne maka amasịrị na m atụrụ anyị maka na ekwenyere na Chineke na-emere anyị ife ọma mgbe ọbụla ọ masịrị ya na ife ọma Chineke mere bụ nke a ka Chineke kwụghachi ụmụaka kpọtalụ m ebe a gbaa ha ume ngọzi ya agaghị apụ n'ebe ha nọ ise ruo ebighị ebi. Amen. Ọzọ ebe a m bịarụ ndị m bịara na nke ha anụrụ na ha bụ ndị a na-akpọ Gbam bụ ndị ga-eme ka ya bụ ngwugwu ekechiri ekechi gold ahụ ezoro ezo ka ọ pụta ife ka ndị mmadụ mara na ọ bụ gold. Ndị na-asị na m nwụrụ anwụ ka ha kwudewe ya ka ha mara na m nọ ndụ. Ya ana m ekenekwa onye isi nchịkọta this Gbam ebe a m bịara. Daalụ. Gbam ahụ ka ụnụ bụ isiokwu maka na ụnụ amabụrụ m mụ amara ụnụ taa ka anyị fụrụ onwe anyị mana ụnụ were m dịka gasị na mụ na ụnụ bụ ejima anyị bụ nwanne. Anyị na-ekele ụnụ rinne. Ụnụ ga na-aga n'iru ụnụ agaghị adaghachi azụ. Onye fụrụ ụnụ maọbụ onye na-achọ ụnụ n'udo na ife dị mma ọfụ ụnụ bi ụnụ ọma. Amen. Mana onye na-achọ ụnụ n'ife ọjọọ ọfụ ụnụ ọ gaghị ama onye ụnụ bụ. Amen. Ife ọbụla ụnụ zuru na uche Chineke nke eluigwe ga-eme ka ụnụ mee ya n'aka. Amen. Enu ka ụnụ ga na-aga. Amen. Ana m agọzi ụnụ niile Amen. ebe a n'aha nke onye nwe anyị bụ Jizọs Kraịst. Amen. Amen. Ọzọ
ife ọzọ na-ekwu okwu ya bụ ihe banyere be anyị Ọsụmogu. O nwere onye nọ n'ala Igbo a South East na-amara ife na-eme Ọsụmogu na ọ dịka gasị na ọ bụ ebe ahụ bụ isi afụrụ kwaba okpu. Mana ekwuru m okwu ebe a sị na ife ọbụla nwere mbido ga-enwerịrị njedebe. Na isi mụ bịa Ọsụmogu na mụ nwa ama je maka na ntị niile anụzụgo ya mara na ụfọdụ ndị jere na-anatarọ mana anya bụ ife ahụ m kwuru na kịta na nye ha jụrụ na arịrịọ nyekwara na ndị gọọmenti ka ha gbado anya fụkwa na ihe na-aga nke ọma ime ka udo dị ka nwụsị ọbara akwụsị na gọọmenti na-agbalị ka onye ọbụla anyị niile kelee Chineke ekene n'ihi na omenyụna ọkụ afọ ekwensu mụnyelụ. Chineke emego onye bụ ọkụ. Udo ahụ furu efu ga-anaghachite azụ. Nwụzigharị nke ewuzigharịrị Jerusalem ga-ama mma karịa otu ọ dịbụ na mbụ. Na egwu adọrọzi na be anyị n'obodo dị anyị gburugburu ma ilu Seke mbọsị ha ncha niile onye ọbụla ekutugo ume. Ife ọjọọ erigo mbọmbọ ọsọ. So nke a kwesịrị ka anyị kọọrọ Chineke aka na ya. Eziokwu afọ m vidio ndị ụbọchị mbọsị na ha ada agbazi ọsọ onye ọbụla mepe afịa fụkwa nke ndị lilu fụkwa nke ndị Iseke ịma na agwa gị na ife na-ata azụ bụ n'ime azụ ka ọ dị nọọ mmadụ ga-asị na anyị achọghịzi ha na-anụkwa na ndị Ọsụmogu na-akwadokwa nke ha ụbọchị Satọde nọ na tupu ndị mmadụ afụ dis vidio onwe ike na ha emego nya bụ ihe na ha na-agwọ ndị be ha na-atabazi ya a ga-agbagide ọsọ wee luo ole mgbe a ga-agbagide ọsọ wee lukwa anụ mgbe one ndị Ọsụmogu si na ojugo ha ndị Iseke si na ojugo ha ndị lilu si na ojugo ha maazịa ma emo mbọsị adombelefu ozugo mu na ada agbazi ọsọ because before anọ m na amachibu ma emo ịgba nkwụ ma emo ikwa ozu. You can imagine the amount of unburied people nọ ndị nwụchala anwụ a na-enyere enyi. Ọlụ dịkwa mana ụsọta adịba mma. Ọ ga-adị mma ruo n'isi ala. Nta bụ gboo. Ndị Ọsụmogu unu anụgo n'ihe udo adịgo ife adịgo mma bata n'okwu ndozie obodo unu na mmụọ bụ Chukwu ji oke onye Aba ama esi Aba wee jee Ọsụmogu wee bịa dozie Ọsụmogu. Ọgụ abụ onye Ọsụmogu gbagala Asaba gbagala Ọnịcha gbagala Nteje gbagala Enugu Owerri ga-abata ka mgbara ma ga-agba Krismas ahụ na Ọsụmogu agbakwa Krismas ahụ na Ọsụmogu ọ ga-atọgbu onwe ya. Ọ ga-atọ ụtọ rinne. Double Christmas ka ọ ga-abụ. Yes. Daalụ nne. Thank you very much. Thank you for coming. As okenye Igbo ịrụrụ arụgụ ụka wee bịa nọnyela anyị tata. Chukwu ga-emekwu ebele ije ga-abụ ije mmiri bụrụ ije ga-amụtala anyị ezigbo ihe. Ife nkwuburu mbụ ka na-ekwukwa ọzọ na Chineke na-eme ife ọma bụ ọbụla o jiri masị ya n'ebe anyị nọ. Ana m ekele nwa m nwoke bụ Goodness David Echendu bụ onye rụrụ ahụ ya ụka sikwa Port Harcourt bịawa ebe a maka ife a dịka o si nụ ha ọkụ n'obi ka emee ya. Na Chibuike nwa nwoke kwa nke na obe dị anya
tadoro ntị alụsị na iwu megide na a na-asị na ma nọrọzi ka emee ka ụwa malụ na m nọ. Ana m ekene ya n'iru ka ọ ga na-aga, ọ gaghị echighị azụ. Ise. Chineke ga-akwụghachi ya mmaji kwuru mmaji. Ise. Otu aka ahụ ka ha rabụ ndị niile gbara mbọ ka onye nwaanyị na-eke oke ngozi ya, onye ọbụla n'ime ha ga-ekere oke ngozi ya n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Amen. Amen. Daalụ ọ gabenji ịnụgonu ekene nna gị ọ sị ka ekenebe gị na India ị nọ will favor you. The land of India will keep favoring you. Amen. Na onye nọ ụlọ nọchitere onye nọ n'iro, onye nọ n'ilo nọchitere onye nọ n'ụlọ. So Benjamin Echendu Chinwike, daalụ nne. God bless you my brother. David kpọkwanya wee bịa ị na-ekwuo David anya ịmalụ nọ David abụ Goliath, maka na David bụ Goliath na David and Goliath ịmalụkwuo nọ David ka ọ bụ daalụ nne. Enwe ego ise na ego mgbe ịmụ ya bụ David na ezimia na mmụọ abụkwa ejima abụghị ejima ejima nwaanyị ka mbọ ka anyị were onye bụ egwu wee mechie na ọnwụ mụ na ehu ka osimiri. Ndị be anyị ga-eji egwu a wee mechie nya bụ program tata. Afa m ka bụ Chukwujioke Igwendu Dogbubu ya mbaba ezigbote onye aba ka nabata nụ papa Echendu Nweze Edmond ka onye anyị one of his wonderful tracks ọnwụ m na ehu ka osimiri. Ganiru. Isi ọṅụ m bụ ndụ ebighị ebi. Isi ọṅụ m bụ ndụ ebighị ebi. Ọṅụ m na-eru dịka osimiri. Ọṅụ m na-eru dịka osimiri. Jehova na-adị ndụ, ụmụnne m na-ata m ụda. Jehova na-adị ndụ, ụmụnne m na-ata m ụda. Ọṅụ m na-eru dịka osimiri. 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 Gbam! Ndị be anyị ngwanụ ka o mesịa n'udo. Ị nwere akọ pụrụ iche ịchọ ka ụwa nọ. Ị nwere ife dị n'obi ịchọ ikwu gbam. Ị nwere ife dị omimi ịchọ ka onye ọbụla malụ. O nwere akala aka izolo ezo ịchọ ka ụwa fụ na inwe passion for. Ya na gbam ka ụwa nụ onu iyi. Ị nwere biznes ịchọ ịkwụnye n'ọkụ. O nwere product ịchọ ka o soro na gbam. Ịchọ ka ife ị na-ele, ife ị na-eme na-aga as viral as gbam. We are here for you. Contact the number on your screen. Ka ịkwụnye n'ọkụ ka ịfụ na ọ na-eme. Adamuaka, Gbam is the biggest Igbo interview in the world. Come and find out for yourself. Thank you.